Ndị Umuoji ahọpụtakwago Chief Silas Chinyemike Onyema ka ọ bụrụkwa onye PG Umuoji Improvement Union iji wee chịkwaa ya bụ obodo n'afọ atọ na-abịa n'iru. Chief Onyema, onye bụ ya nọ ugbu a dịka onye PG obodo ahụ, ga-achịtọpụ ọchịchị ya n'ọnwa oge na-adịghị anya agba nke mbụ ya wee banyekwa n'abalị 30 nke ọnwa Disemba afọ 2022 maka agba nke abụọ ya nke ga-ewekwe afọ atọ ọzọ. Amaka Chibụzọ Okoye ga-akọdalugo akụkọ a. Ya bụ ntụnye aka nke merubere na Umuoji iji wee wepụta ndị ga na-elekọta ya bụ obodo nke akpọrọ Town Union bụ nke ọ bụ ụfọdụ oche ka a na-azọghị maka na ahụrụ ọlụ ndị a lụrụ nke bụ ịgba iji wee bunite ya bụ obodo n'ogo dị elu. Ya bụ ndọrọndọrọ nke emere bụ nke ndị si na ngalaba Ministry of Local Government, Chieftaincy and Community Affairs ndị na-elekọta ihe gbasara ime obodo bụ ndị bịakwara ma nọdụ wee nene ihe na-eme, ebe ndị ọzọ bụ ndị President Generals ndị nọ na Idemili North bụ ndị bịakwala ụgbọ akaebe na ya bụ ndọrọndọrọ mgbe ọ na-ekwuzi okwu ka emesịrị usoro niile dị na ịtụnye aka ahụ ka onye kọmishọna na-ahụ maka ime obodo na ihe gbasara ya bụ Maazị Tony Collins nwabụ nwanne siri na ya bụ ndọrọndọrọ bụ nke emere na-enweghị ntamu na ntakasị ma mekwa ya n'ụdị iyi oye, ebe ndị tụrụ akwụkwọ haziri onwe ha nke ọma ma mee ya n'uzudo. Maazị nwabụ nwanne onye anọchitere anya ya bụ otu onye na-arụ ọrụ na ministri ahụ bụ Comrade Henry Nwasike dọrọ ha aka na ntị ka ha bụrụ ndị na-akpọrọ ndị ọzọ na-etinye na ihe ha na-eme ka ọkwa akpọitere wee bụrụ ọkwa bụ ịgba iji wee lụrụ ọrụ wee gabazia na ya bụ obodo. Onye regent nke Umuoji bụ Chief Chris Nedu nwere obi aṅụrị ka esi wee mee ya bụ ndọrọndọrọ ma kwue sị na udo na ọganiru bụ ihe ha hụrụ na ya bụ ndọrọndọrọ ma kene Chineke n'ihi dị mma ya. Onye ọzọ kwukwara okwu na ya bụ ebe bụ Chief Obidiegwu Edinwosu, onye nke si na ndị a akpọchetara n'ọlụ bụ ndị rụrụ ihe a na-alụbeghị na ya bụ obodo mbụ. N'otu aka ahụ ka onye isi oche chịkọtara ya bụ ndọrọndọrọ bụ Ichie Obinna Nwachukwu kenere Chineke ọzọkwa maka nnọnyere ha iji wee hụ na ya bụ ndọrọndọrọ gara n'ụzọ dị mma, mgbe ọ na-ekenezi Chineke na ndị ọzọ ihe dị mma na-adị mma ka ya bụ onye adọnyekwara n'ọlụ ka ọ lụrụ ọlụ gaba dịka President General bụ Chief Onyema sịrị na ọ bụrụ ya ihe obi aṅụrị na akpọchitere ya ka ọ lụọ ọlụ n'ihi na ihe ha rụrụ na ya bụ obodo ekwugoro onwe ya iji wee hụ na ha ga-alụ wee gabazikwa n'iru. Ya bụ ndọrọndọrọ bụkwa nke onye lụburu ọrụ dịka kọmishọna nke mgbasa ozi n'ọdịnala na Anambra State Chief Tony Onyema na ndị ọzọ dị iche iche bụkwa ndị bịara ya. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.